N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a, ụlọ nnọchiteanya etiti akpọkuola onye isi ụlọ ọba ego ala anyị CBN ịpụta n'ihu ha ma saa ajụjụ gbasara ikposa mmachi amachiburu mbubata osikapa na ngwaahịa ndị ọzọ site mba ofesi. Atụmatụ Atiku tụrụ iwepụtara ọhaneze ngụkọ nyocha FBI na CIA mere gbasara Tinubu akụọla afọ n'ala ugbu a. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a, otu ọhaneze ndị Igbo akwaala akwa arịrị gbasara mmegbu a na-emegbu ndị mpaghara South East n'ala anyị Naijiria. N'akwụkwọ akụkọ The Sun ka anyị hụrụ isi akụkọ a, ndị a na-enyo enyo na ha bụ ndị ikpe egbe achịgharị nnama egbuola mmadụ atọ n'ogbe ha gbagara ọsọ ndụ n'ime steeti Benue. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a, ụlọọrụ INEC ga-emerịrị nnyocha ihe mere okwe ngụkọ ntụliaka elu ọkwa onye isi ala agbaghị na ngwa IREF ha, nke a ka Atahiru Jaga kwuru. N'akwụkwọ akụkọ The Cable ka anyị hụrụ isi akụkọ a, ụmụafọ ala anyị ruru 288 na 266 debanyere aha ha isonye ụlọọrụ ndị uwe ojii naanị n'ime otu izuụka agbapere ohere iwere n'ọrụ, nke a ka otu PSC kwuru. You don't mean it.